African Dynamic Initiative for Youth Empowerment na njikọ aka National Youth Service Corps achịkọbago nlekọta ahụike n'efu nakwa ihe ngosi ndị ọzọ maka afọ 2023 dịka enwere ọtụtụ ihe onyinye dịgasị iche iche enyere n'efu. Ya bụ mmemme were ọnụ na Nnibo Civic Center ma bụrụ nke a nọrọ na ya kụzie ọlụ aka dịgasị iche iche nye nlekọta ahụike n'efu, agbara egwu, gụọ egwu ọgụgụ, mee ihe na-eme ndị mmadụ obi aṅụrị, mmekwa asọmpi maka ịmụ onye kachasị eri nne, kpọọ ndị mmadụ isi n'efu ma sikwe nne eji mara ndị obodo, bagidekwa na egwuregwu dịgasị iche iche nakwa njikọ aka dị iche iche. Queen Anibog wetara anyị ka o si wee gaa. Ya onye kpọkọtabara otu ahụ bụ Maazị Good News Eyo kọwara na amụma ahụ akpọrọ MEDSKITAL bụ ohere ha chọrọ iji wee nyere ụmụ ntorobịa nọ na obodo n'Igbo aka ka ha wee baa n'ihe. Ọ dụkwara ụmụ ntorobịa obodo ahụ ọdụ ka ha wepụ aka n'ajụ ihe ma gbaa mbọ ka ha bụrụ mmadụ. N'okwu ya kwa, onye ji ọkwa President nke Medical Health CDS Group NYSC n'okpuru ọchịchị Ọka South bụ Nwaada Precious Ugwu kwuru na ha bịa inye ndị mmadụ ọgwụ ahụike n'efu. Ọ kelekwara ndị kwadokwara ha na ihe ahụ ha kpokọbere. Na onye jikwanụ ọkwa President General nke Nnibo Union bụ ọkammụta Tony Nwokoye kwuru na obi jupụtara ya n'ọṅụ mgbe ndị ahụ ji otu afọ efe ala nna ha bịakwutere ya inyere ha aka n'amụma ahụ. O wee sị n'ụzọ ịkwado ha na ọ kwere ka ha were ụlọ Nnibo Civic Center wee mee mmemme ahụ na-akwụghị ụgwọ ọbụla. Ndị dịtekwara erere n'ihe ahụ emere bụ Evangelist Ejike Nwandụ, Oriakụ Margaret Ifeanyi Chukwu, Solomon Mmadụ, Emmanuel Okoro na ndị ọzọ gasị kelere ndị ahụ n'ihe a megasịrị ha wee yọkwa Chineke ka ọ kwụghachi ha. Queen Anibog, akụkọ ụwa ABS.